it's not like I don't like you, but I don't know how I'm going to tell my family that I'm dating a common photographer. What you do, photographer? Photographer not be human being. Who get money for this time period where pass a photographer? Photo where be say say every day event, every day people they die, every day people they marry, people they do so many things. Now the photo now how much you in the photo won't have back guy. I didn't get up say no, they will just go when they call me I say no go. Sorry. Now what no family. Then guy you man you walk. If my grandmama die of cough, she cough, so they are no. So my own no go be exception. You got to go. So yeah, there would ndo photo back a hanaka rijafo. So don't be little of a little beginning. No hand English. Don't be little of the little beginning. Yeah, get kwado na nkwado no kwa mgbe ị na-ebido ahịa English kwuru maka English okwu eburu ibu ịsọ ya ịkọwa ya nwere ike ihe sara ụdị ihe ga-akọwa mana onye esere ya aghọtala ledogo wade mentwari. Hey, and this your walking step, It's really bothering me. Look at me, how beautiful I am. How can a beautiful girl like me be going out with you? Ledogo, You talk of my leg. What do you do my leg? If you know where this leg where they see here, so if you know where this leg don't enter, people where their leg is straight like this, they never enter. Child. No grave side where they bury rich people. Wasn't there ozuku balite? They're not gonna allow poor people to enter. But this leg go enter their stand. Some graveyard where we say people where get money, big people, permanent people, paramount people where we say them be man of the moment, where go die. They not gonna let even the richer people like them to enter there. But me, where be say you they see me sir, my leg bent, I go enter there, stand there, snap inside grave, will come out. Continue. Places where be say people where you go see these people too fine. If they enter here now, cause they really hungry. Ashi. Muna wemo te book halam toro Uber. A book home na line. So who is that person? I saw now photographers. So don't belittle this leg. Because as only one. When you don't suffer, so you don't suffer well, you must rape. Yes. Rape. I know who must rape. Get down when the business all on one another. If you do brickly, towards the end of it, you rape. Get on, boom. At the end, give away patient, you rape. And what do you hold on your latigal and didn't know one? When I get rape, nearly. Oh, you mean rape? Yes, how what English, huh? Oh my God. Rape. Yes. That's why you say rape. Oh, what's here? So I come now, when you all a mother name and one who was still back. Get when you suffer a little while, the little while you will be settled by God Almighty. Ya will get that I said to Lord Barak Christmas. You have home trata. Baron Plan one. And they look me, they look with hand on me. The guys. The guys? Yes! The guys. Onye ọbụla nọ n'ụwa kịta kwesịrị ime onwe the guys. Gị bupụta onwe gị uwe nwere ndị kidnap karịrị akarị. Gị pụta ụgbazi ụwa otere gwa ha na ị nwere ego. Ọ gị pụta kwado dịka onye ji ego gba perfume shoeshom even mmadụ ekwesịrị iji na-esi ezigbo ushi. Ị kwesịrị ịpụta gị were mmiri akpụsa ha. Gị gafee ote ndị ọjọọ ahụ ha gbapasa. They no go remember you. But ihe mara na abanka alat ga-aha nkwute nkwu ote. Do you mean these guys? What the guys? English is terrible. English I'm not so what the guys will be because the guys who English will know not so. Social media label like you may not you think what don't you secret. Because gain your mash get together social media. Gain your man get together. Give what 2,000 naira dollar. Give me a video tige cash out. Nga can do no need I'm not buy rent and buy around. Social media a lot of kwammo ihe mere na anyị mara mma mana ogbugbo oburu anyị karịrị ihe ọma o mere na anyị one way or the other for business purposes o mere na ihe ọma mana for the other way around ya wụ ndị na-ewere ihe niile gbasara ha nwaanyị na di ya dinere n'abalị otu ekwe kwọkịrịkwọ n'abalị okwute echi ya video die tigi ya say I bang my husband the last night ya na-akwa everywhere nke nwoke asị I bang my wife last night ya wụ na ha akọla onwe ha
ebupụta na social media ya na-akpọ ya na-aza ndị mmadụ na-agbakọrọ ha ndị na-eti ihe ha na-ekwu ma ndị maka ewe eziokwu ma ndị onye ọbụla tigo ọnụ ya wụ gịnị ogbugbo o gburu anyị karịrị ihe ọmụ mere na anyị ọ bụ na ndị mmadụ ga-ewetala lụta aka mara the purpose ejiri mepụta ya the purpose ejiri mepụta ya wụ gịnị for business agreement gị tiga business gị ngwa enye gị ihe na-akpọ gịnị contact gị bịa gị si ngwa nweta contact bịa n'ọrụ ọwụ ya wụ ihe ejiri mepee ya ọwụdụ maka the other way round ndị ochie ji ya nga ha na monitor gị tiga echeche onye ọbụla werala onwe ya ọ ihe m jiri sị na bekee na m na-asụkọ n'ọgịnị the guys. I mean, your English, you also disguise your English. Ihe niile nọ n'ime ndụ m nkọla gị ebe m nwegachiri ụlọ. If I tell you where I build the house, as you see me, I no be small pikin o. Ihe m wuwu don kronyo. I would ego ihe m wudu akọ mmiri ihe m wu. Go to Onitsha na Wada side elahia. Side otu ọcha. I get it 4-story building. Go to Nnewi side ebe am nna go. I get 4-story building. I was in nowhere. Side ebe Omogoma, New Owerri Road. Ebe ahụ ihe m nwere 3-story building. Dịgazie na-ekwu ụlọ bụrụ akasa ka ọ wụzi na ele ahịa n'okwele enwere ebe m na-enwede ụlọ cheresara menyezi gị nke wuditori gaa na Banana One Land ụlọ m isi na-ebiri iwu ewu in fact ụlọ agwụla na Banana One Land. Continue. You mean Banana Island? Owoto one ma I na one owoto otu mechi otu esi deke otu esi deke ọdọ owozi ebe banana agwụla ndị first property hub ha kpọrọzie ndị mmanụ gba agawazie na Plantain One Land ebe ahụ ka onye ọbụla na-agazi ugbu a Plantain One Land azịga plantain ya gwụ anyị banye n'ogede anyị si n'ogede ziga ya n'ogede One Land gwụ anyị banyezie n'ọfịrịma mgbe ahụ unu na oji na ndị ọzọ apụtasịrị ịmadị ha ihe m owo don kọrọ nyọm ego m bụ ihe m na-emedu gbasị gị kweta ha n'ụgbasị m lọgụ bịam mkpụrụ gị Therefor kpọpụga gị obodo oyibo agaghị m akpa gị akụ agaghị m emesị ka m tụwa gị ime ebe arị gị nọ nga amụọ na m ndị ojii ka ebe ahụ nwere ike nwere ga-esi mepara Therefor na ọ bụrụ onye ọcha chi nke ofefe gị fekpuole m gị n'ime ga-emụpụta nwa onye ọcha mwụọ fada onye half cat. Are you trying to say you're not married? Me nwa ogbedere ka m na-elere mgbe ya koles little child ebidogo bụ wee bido I never reach to marry. Africa, don't worry, everything will happen at the time. By the time when what do you call me? Holy Ghost fire. Holy Ghost fire. Holy Ghost fire. I blood you with the blood of Jesus. I blood you with the blood of Jesus. Who you call me? Me daddy. What kind of question is this one? Am I not your son? You will not be only my son. You be my river. No, you Papandumu. You Anyamum. Who be your father? Blood of Jesus. Holy Ghost fire. You know go what for you. Imagine children. Who? Okay, I see. It's because of woman you are denying your own son, Abi? Me, deny me. No mind, Amo. Here, wins. I told you before. Say anytime where better thing will happen to you. Devil go carry in agencies. They go just enter. Who you be? Devil like me physically. Devil like me physically. Devil like me. First, temptation. Temptation. Nda black maid. Oh yeah, kana ko black maid na ihe ọcha. Ndị ọ ga-awụ mmadụ be ihe ọcha ha bịa to onye ahụ re. Ndị nwa edi nwa wa musu. Who is he? I don't know you. Really? Yes. Come on, stop giving me sign. Mom will hear about this. We see. Me. Did you give him sign? I'm going to sign him. Any here will sign. Yeah, my sign of end time. And no one want end time. He will not teach you. You. I'm confused. Hold on. Now I knows him. Hey! Oh, you. What be that your name? Samson Awashi. What is your name, sir? Now our get man wait there for one of my compound for that side where they live. Now I'm picking. Look at you. Oh, I remember. Oh, no wonder na me train them. The mama they carry them come keep for me. That I know I told you I be man we get milk na hold na heart. I'm one you be so when they date children, now the mama they bring them come to me. Now me they take care of them. So all the children will put that compound. I said they call me daddy. If you follow me enter there, Nyaga Adam,
daddy, mommy. Ihe ndị a niile ụcha gịnị? The guys. Okay, now I remember. How is your mother? Don't ask me. I know you're lying. Liar. And you will go to hellfire. Please, I'm confused. Little boy, who is he to you? It's my father. Your father? And I have 6 siblings. Oh my God. 6? Yeah, me I will go to na abuso mo kokko. Continue. Ashibaburu nwan ke. Na me even God advise the husband no. Say mo na no dey born again. And my mom used to second at that bus stop. I talk am. Maharok. Their mama no business where she know. Before self now, all this aunt where they say if rain fall for light, you go see that akebe. And ne fari. She go gather and fry them. They sell them for people. Now my girl here to cup. The waiting they call the mama for compound where would they stay? Now one mama akebe. Machineke kremona gnawo. The woman name don't disappear. Now akebe collect her name now. One mama akebe. When corn come out, he goes that one mama oka. Banana come out, one mama banana. When them pataka come out, they go answer one mama pataka. Nothing where mama never answer speaking. So forget this when they talk now. You end out all the guys. So you need to know what out with these guys. When you want to make the guys come and goes home so soon, no sister. Goes home. You see why you and mom used to fight every day? Only because come and start giving me sign. Did you give him sign? Mike, you know you want to sign and mefusha. I will just waste my sign where this small picking thing. The only sign where I be doing a sign of the cross. Me hanana hanana one monster. She rosary. That's all I have. I know how to do. Onye. Continue, yeah. Yishike. Markwama. Uku naga warawara. Anya naga zamzam. Na elegi. Uku naga zamzam. Ega agbaji oku. Asa ge we kolanya get me one place. Take your eye, they do and zamzam. You go blind. When I go there, no go just there one place. Nwa mama ka ebe nkate. Anya ga zamzam. Your mellow children there for school. Anya like has an education. Nyanya na gaga zanzam we ball ehun na man. E was ga mo agaga ti ga kana shika ga lawyer. Go marry nonsense woman. What for the papa the man nonsense stupid mama ka ebe. Did I hear you say married? The papa married no be nonsense woman fit born this one. No which woman go born pikin like this when no get respect. I beg leave this one Sibiko. I tell you what the feeling why I get let me forget. I bring something come for you. Take. You're not just romantic. What is this? Chai. Bread now we no kana fanta nonga. Ha? E wetrem fanta to get fanta I bring your color. You go like am, test am what do you? This is the reason why I said I can't date you. Bread and Fanta, you're not just romantic. Don't you see other guys, what they give to their woman? Shawarma, you buy me pizza, all sorts of things and take me everywhere. You go to this. You look the way where they look you. Because the Bible will talk and say, heaven and earth have not known what God prepared for his people. He said, ear never hear. Rather have mouth to speak. Or one in 10 ear. On eyes is here. Waiting me they plan for you. They never open up. So if you come because of this thing where they see that can't they do sakara lose your luck go. You got no one do to us. Matakwara me kwere aga de no but up here gaga. So succumb to me now. Forget my this guy. Okay now what? You have to go walk it out again. You go this guy. Take. So with all the money you have, this is what you... In fact, I'm done. I can't do this. You are a mumu man. It's an wow bed of rose. Rose now on the bed the door. My for take all get bigger man. And you get Tibet like a Ganya pizza. They got a bed the bog. Walk it on your question, Monanya. Hey. I'm going to name. Okay. I be so. Ka eme ihe ham. Ugba wa wungugu. Ana atu nwanyi mbu. Gi wepụta che onwe gote. Na atu nwanyi. Kita owa nwa wo mu nwoke wungugu aga atọ. Emehechala onwe go just wepụta small ji ha.
ha tọwa gị ga a na-atọrịa gị ị ga-ewepụtachara ihe niile ugbu a ya kweta gị mana gị bigodo ụzọ nye red light ke ga-anọ mana gị wepụtacha onwe gị ji ihe otu if you bring out yourself like this and show the woman you go know say you carry money, you go succumb tomorrow when the money finish fiam ya ala mana this time around hide yourself tie onwe gị na this guy asa hụrụ anụ ọkụkọ n'ugbu a ọ na-ekweta ozugbo m na-abụla ya sham kama ya asị m let's go house nwa ya adịghị eji house egwu ka nga na ga-agbọtọwa hotel rie ha tiria ha gara ala aja ihe m na-ewere ugbu a nye nwaanyị ya rie echi ya mapụ ọkụkọ m otu izu n'oge lawa ịhụkwara m jem lakwa aka ahịa stupid yellow girl yellow sef wee na obi beta yellow nka yellow m nọ nga ele gị ya dị ka ọchọ na-eme m isi ote ka binu na-asị ya ihe weta ụmụ m ga-eme ime ihu olitube fine for body na your teeth nna mmadụ ma ọ ntapụsị ka ọ dapụsị mebi na accident eze akashịa gị n'ọnụ gị na eze ka ncheche ị na-asị ma nọ romantic lakwa aka ahịa ndịkwa na amụrị because I know say word dey for house as this nwoke Christian abịala nga ụgba nwa mma aka ebe ọ bịala nga ụgba were daji gha mebiere m ọrụ everyday gbasa school you no go house you go first waka the whole town around go check who stand where you stand ọ bịala bịa nyota merikwa naanị kpara ike let me chop tomorrow na they go say domestic violent eboye nwanyị ma wee eboye nwoke ha mabedi ha na ahụ n'ụlọ if I go now I don't know wetin dey wait for me there na because of these things every day we go fight they go beat we go quarrel asị nwoke gba na-eji gwa ya na oge gba na-eji enwe onye ụmụ na jiri oyi na-agada abaga n'ime ga na ọga if house dey hot AC no dey people go come outside they take fresh air ọ ya nwoke gba na-eji but if you woman for house give you peace there's no way you go look outside woman make una learn to give una husband peace so that they don't go see reason to go outside ọkwụrụ ụmụ nwoke ndị ime ha elu ha ala ha nọtụkwa n'ezi ndị kwere ndị ga-anwụchi ụzọ them you iji kwekwanụ mmeri ihe eke